isiri me a feast. Pupia Hipunishi. Don't make me angry here. Made the hure to get. Yeah. Me store, yeah. Okay. Okay, but how I'm never going to social media in them Gani room again. Yes, sir. The way for now, I gave you that to get Amazon. Okwuke yikwere n'ụkwụ mgbada wo gịnị? No kachi sikem. Kachi sikem. O kachi. Ya. Mkpeshilo okwu ga-eyi ụkwụ mgbada ga-esi m kachi sikem. Wepụ aka. O wee ko si yi ụkwụ mgbada na ya. Wepụ Bluetooth ha. Wepụta Bluetooth. Okay, sir. Okay, sir. Nazo. You went on network, Koggy. You went on network. Network day. It's okay. Try. Eba chain and oko. Eba chain and oko. I need to add. Eba chain and oko. Eba chain and oko. Eba tag in the Ndakula and oko. Come on, back with that in a cut. Bapia. I said I move it to Chileka Bagoko. Okay. Uno Tagadi. Une telephone ali Igbo na enwere otu ụmụ nwoke ndị Igbo na-eche echiche. Nwa bizago. Listen to me. Yes. Nekemonti. Listen. Okay. I'm not joking. Onwere ke nwa akwụlewo. Enwere ke wo ha shawo. Na ali Igbo brain ụmụ nwoke ndị Igbo nwere ka ọ dị. Especially in death row from age of 80 something. I believe because they were not born in history. I believe from one year old this thing and now pula. And it took a okay loge. In a way, no quack. Moka will have a feel that all I know to Kagana. Sense soon will be there. In a feel no fashion. In a feel no fashion. As in the tono, Chileka Pogono tono, it takes correction. No, he has some mocha. A pralik. The quick command on the man of all there. Take it a walk clock. Branga back. Le Wayana wall of there. Whatever Vasipia. Whatever Vasipia. Butremiante. Oh no, it was a year, but they are. As a give Brubia. Oswille. Le Maya front. Le Wanya front. The Lerosana. And Yawapaka look cookie. You Spotify Wogan. Diana. Where a phone? Okay. You will not decay, Lubehuti. I'm not joking with you, I'm not laughing with him. Get put together, I'll block you. For your man not like a name, if you know the name, Mama. Otiri, who tray and a just have a saff on dog tiny. Otiri, who give family, who not Catran, a jet, tigger is saff on them, mad. He got the way hooking up, my focus can make it tough. Gamont of ma. Yes, sir. And he won't decay, Lubehuti. I did my apple. And I have apple. Yes, sir.
Aya hicha that litre no. Get month of man. Yes, sir. Yes, sir. Otu ino na echiche ụmụ nwoke Igbo. I'm not joking. Some of you na chain and okwu ye n'ukwu. Ya wuru fashion to you people. Na gbage mindset of my fellow gender. And whether you like it or you leave it, that man I don't mind them. No one then when he says, no one then I told him, Yala gbage ya gine ya. That man I got loge. Okay, make rapuge my God. That man got broke Gabia Palos where shisha nyegi. Singing no again when no exploring. Nyegi goofu, nyegi gi draw it. Nwoke ahụ agakwa alụghị, but ewu baby ya, ewu lover ya, ọ na-emere gị ihe niile. Nna ekwu ya na gela atọ gị ọchị. Mgbaga kante, lanya mgbaga kante. Mgbaga kante. Kemara na ndam egwegwu ya. Kwegbara 10 nkwoli ya na etopụli ya, tosia, ọ dịla gị so precious. For your mind, mma. For your mind, mma. Bara na one, na gi two game more first, more two, more. We no that girl bra here amro lo mu apo. You know to the ke boje ga ya gire. You know to that girl bra ga dire akpoja e ga ya gire sinde na besia. Akwa mo lo mu apo e wono ye lere ya. Do ta gwojo. Continue. Feel when they will find girl. Feel when they will find girl. The beauty of a man, a woman who character, ego, na husband. In an end, yes, sir. Magana pagodendo. Mpama wola. Chai, ndonna. Ndo. Thank you. Gini gburu mpagi. O yara ahụ. Ahụ gini gburu mpagi. Enwere ihe na ahụ mmadụ rịawa asị na ọ nọ na agbụrụ unu. Tupu mmadụ abịa ịlọ gị na ezinụlọ gị, nwoke ọbụla wụtụrụ Igbo man ga-ajụ ka ihe wụ ọrịa mewu the cause of ọrịa mere nna gị ji nwụọ. Enwere ọrịa ọ ga-anụ ya sọ ga-alụ gị. Gịnị gburu mpagi? Oh, liver. Oh. Live ya chapara chapo ja aṅụ mmanya. Ọ na-aṅụ mmanya. Yes, sir. Gịnị mezi o ji nwee liver? O nwere liver problem. Cha, ndonna. Family na-enweghị moral bịala liver. Ụmụnne gị ọ dị ole? Jesus Christ. I want ghost. Oh, yes, now I'm ghost. I'm not joking with you. Mama. Hey, stop laughing here. Okay, I like it. Yeah. Otu ino na ina alụbeghị di. Ede afọ ole? 25. Ke ụlọ akwụkwọ mahadum ị gara? IMSU. Gịnị ka ị gụrụ? Guidance and counseling. Esa afọ ole? Yes, sir. What is pronoun? Pronoun is a word used instead of noun. I work English can guru bishop biko I English can guru.
Emola nwa n'ụlọ. No, sir. Mina na ọgbaga gị n'ara. No, sir. No gị no sir, na awụghị or Okay. Oke ike ọ gara gị. Enwere mgbe oke ike gara aga oke ike. Ama m ihe kwuru oke ike. Oke ike ụkọ ike ọ gala gị. Okay, ụkọ mba. Ị na-ekpe ụka ka ị omenala. Na-ekpe ụka. Mmiri ara ọ na-apụta gị n'ara. Enwere nwoke iji nọmba ya na social media niile. Social media. Of Facebook or WhatsApp. Enwere nwoke ọbụla ịma na social media iji nọmba ya ma social media wu social media get or Ewen WhatsApp also na social media. Enwere nwoke ịma iji nọmba ya na social media oge ka m na-ajụ. Yes, sir. Mmadụ ole iji nọmba ya na social media wuo ụmụ nwoke. Ndị mụ na ha na-arụ n'ọfịs, ịtọ ka ha dị. Ị matara ha na social media ka ị matara ha n'ọfịs gị? M matara ha n'ọfịs. Gịnị ka ị na-arụ? Nwe counselor. Counselor ndị gịnị? Domestic violence. Ewo which counselor ndị gịnị Chineke agba gị ọkụ? Counselor ndị ahụ adịrọ. Onye ahụ adịrọ. Aga m akansel ya before enye ya ọgwụ. Ele ojo ahụ ọwụ. Maybe onye di ya tiri ihe or onye erepụ or onye Yuzo asụsụ Igbo kwugharịa ihe ahụ kwuru again. Itige that word again here mbuto gị ya. Were asụsụ Igbo kwuo ihe ahụ kwesịrị counselor. That means akpọtara gị onye Igbo na anụ English. Na anụ English get English kọwara ihe. Yuzo ara Igbo na that word. Okay, onye di ya na-eti ihe maọbụ onye ejidere n'ike ma onye a na-emegbu. Onye bụ obiri na ajọ ọchị na kansụl ya. Ma na family unu enwere otu unu si nweta small ara ma ọ bụ nnukwu ara. Enwere onye ọ nọ n'aka, onye ara dị n'aka n'ụlọ unu nwere onye ọ dị n'aka mmụọ ara ọ na-eme exist na compound nna gị ma nke nne gị. Mba. Iji like ile amụ wara awa kọwa amụ kpuchiri ekpuchi. Ekwa nke bụ nke awara awa na nke ekpuchiri ekpuchi. Amụ wara awa. Amụ wara awa wa amụ ebupụtara aside. Like amụ ndị ara. Onye nwa mamịrị gị kọọ ya anya. Amụ ekpuchiri ekpuchi wa amụ nọ n'ime traza ya nọ nga mbili ọtọ ya eko. Eleke na like ile. Nke ekpuchiri ekpuchi nụ. Okay. Nwa agbọghọbịa ji like ile nwokorobịa yi traza na-ele ya anya na amụ mara ma amụ ya ọ ga-ebili. Dem you Chineke agbaghị ọkụ. Amụ ekpuchiri ekpuchi ma eleghị ile ga amụ ekpuchi ekpuchi. Eleghị ji prefer ya amụ ekpuchi ekpuchi. Asị gị dem you Chineke agbaghị ọkụ. Na-ekwu gị na-ekwu. Amụ nwere awa ebupụtara ezi gị gatịa ya elega amụ ekpuchiri ekpuchi. Binge gara aga zoro sponge tii n'isi. Zoro sponge come on dem you.
Bishop. Asagita you Chileka Bogoko. Local girl. You know, to 10 minutes that apple. You know, to 20 minutes. Asagita you. The half cup. Asagita you. Onyami half cup of rice. That to life apple. Onyami really full plate of rice. Half cup of rice. Harry that last year here. Branga nonsense. Our network, Bishop. Our network. Oh. Imela wine and wine, bo. Hey, Jesus. Mbao. Here. Gina nwoke lụrụ la nwanyị ọrụ ịkọla. Mbanu na. Hi. Enwele mgbe agwụrụ gị kamera dan na WhatsApp gị na ele amụ na WhatsApp a na-ele ọtọ gị. Kamera. Enwenu m onye na abroad nna m onwe ụdị ya na-eme. Nwoke na-achọ ego ole ka ọ ga-ejide before gị na alụwa. At least ọ ga-enye nwunu m nri. Anya m agba n'ọnụ. At least onye ga-enye m nri ndokwa comfortable. A na-ata gị ike gị ọ na-abụ asụ. Amakwa m ihe ịkọga o. Ike gị ọ bụghị asụ, atagba gị ike gị ọ ji afọ asụ.